Ndị be anyị ekene m unu. Ndị be anyị nke onye chiri ya zelu. Asị onye asị ya jide ka o ji, ma na ọ na-eme ọfụma. Mana onye asị ya debe ka o ji, ma na ọ naghị agazi. Today I have this important topic. It's going to be a mutual discussion. Abụ m nwanne gị, abụ m onye Enugu State. And anyị nchawo ụmụnne. Ife a na-akpọ bride price, ọ na-emebi ihe now. Maka onwe nke mere kịta, a sị na m ga-eme ka one or two. Nna daalụ, welcome my brother. You are highly blessed. You are blessed. Na biko, ọ bụrụ na ọ ya ekweme, share ozi a, share ka onye nke anyị, onye ọbụla ọ na-amasị dị free ka o tinyere anyị. Afa uwe ekene Collins ekene ko ekele na biko correct yara m ekene ko ekele dị ya Collins ka ime ama m na ọ na-aga. So even si ka m kwuo maka ya taa bụ otu o si wee sum n'obi, o metụrụ m n'obi wee kpanie m na m ga-ekwuriri ihe gbasara ihe a. Ife gbasara bride price. Achọrọ m n'ime this life m chọrọ ime now, m ga-ekwu 4 reasons why we must have to look into this situation. The raw reasons, the raw truth on issue about price. Ndị be anyị bidozi iji ihe emerụ ụmụ youth arụ. Anụgokwa m nwaanyị o, mana afụ m na ọtụtụ ndị Igbo anyị, ụmụnne m gasị, nke onye jụọ sị na ọnụbekwa, nke onye jụọ sị na ọnụbe, maka ife ndị anọgasị na village na-eme nowadays bụ nke onye nọrọ were ọmụsịsịa mma ya, ịbịazie na ị bịara ịnụ nwa ya nwaanyị ma ọ adabe ha ma onye nke ha, ha ebe ntị. Na ngwụcha vidio I will tell a story. Ife mere my friend. I will tell a story. Ihe mere my own dear friend. Ọ bụ ọdị ofu, ọ bụghị ịbụọ, mana this last one o metụrụ m n'obi. Nsi oke na ọ ga-amasị m, ọ ga-amagbu onwe ma ọ na mwepụta ohere mee live video or mee video gbasara ọnọdụ a. Ihe m chọrọ ikwu abụghị ka mba no, just let me bring 1 or 2 reasons why we shouldn't be in this kind of plan. Ịnọrọ ebe a na-agba izu ka eme nke a mee nke ọzọ, ka a si wete heaven and earth just because na anụ nwanyị. Ekwena, don't support them. Don't be among it. So the 1 or 2 reasons or 4 reasons, like I promised, is to give us the 4 points that we must know about bride price. I go on 1 or 2 histories. Basara nke ndị Imo na-use, ma nke ndị Anambra ma Enugu State, nke anyị na-use gasị. Issue about bride price, all very clear. Village gasị obodo dị iche iche na-eme otu ha si wee kwekọrịta. Mana one of the reasons in chọrọ itro here bụ na omenala ndị Igbo ma mgbe gboo ma even before this generation anyị nọ kịta, mgbe mbọsị a na-ebe mmadụ unu in the name of bride price. Mgbe mbọsị a na-ebe mmadụ na ejide mmadụ bepie ntị na anụ nwanyị. Nwa ga ahụrụzie ọtawazie aja ka ọ gịnị. Nna nnekwu n'anya no. The girl anụzi oruzi not to be left for them to live on. So my first point bụ na echekigo m wee gaa through the histories ndị Igbo fụ na onwere ebe anọ na ndị mmadụ ka a na-agbu onye ahụ. Nke ndị a na-eme nya ndị be anyị na-emezi kịta. O nwere one village, chọọ m ịkpa afa village maka
ejim a lot of village, the names and so on. Mana ma choho ịkpọ afa village ọbụla because ọ bụ ihe nchọrọ ịrụ here. Ihe nchọrọ just to throw one or two awareness on this kind of situation ndị be anyị jizi mere tradition. Onye amụtazi nwaanyị ofe ilo that na chi aghọgbuo onye maka ịmụtazi nwaanyị ọ bụrụzie investment ịnụkwa ọ dịrọ mma. So ọ bụrụ tradition maka mgbe gboo ha na-adị eme ihe a na-ekwu ihe a kịta. Ọ bụ onye bi ịnụ nwaanyị asị ya wete heaven and earth. That is number one. Number two bụ na ị na-ele nwa gị ele. Anaghị ele ụmụ anyị ele. Onweghị onye Igbo ada Igbo ọbụla a na-ele onweghị onye a na-esi ka elefuo tufuo onye ahụ atufu. Because the more you ọ bụ ihe bụ na ị gaghị ana the normal price, but this time all got to go extravagant or to go extreme. Ọ bụ na ị anaghị ele onye ahụ ele, then ime omenala ime normal things, your conscience are there, especially nowadays. So ihe ndị anyị na-emezi ibe onye bi ọhụgo onwe anya abịadere you the first page, the second page list. Ife ekwube n'ihe ọ dịka ọ dị very common. Mana o mezi onye mma nya onye dị dear to my heart. Nsi mba na oru na mgbe anyị ga-akpọ n'ozi a nya ị na-emie n'ụzọ nke onye ọzọ na-emie n'ụzọ nke. Before you know it, the youth of nowadays amara na ihe a bụrụ usoro ndị Igbo. Nke bụ na a na-anụ nwaanyị onye ahụ eji ile ana jee were loan na ọ na-eji ịnụ nwaanyị. Yes, ọ dabara. So in as much you are not selling your child, because if you are selling your daughter, then mind you, all warona goods, all buying and selling ka imegazi. So ọ bụrụ ha na ọ bụ buying and selling, because nke nwaanyị goro nke nwoke goro o gorokwa na ọ dịkwa ka onye gorozi ka ọsọ ya galop ọ na-asụ ya anyhow, ọsọ ya n'ukwu osisi o jee sụọ the motor. Ọ ya number 2. Number 3 bụ na the man ga na-afụta ndị bụ unu as an exploiter. Ọ ga na-afụta ndị be nke nwaanyị na ha megidere ihe, because ihe m na-ekwu na bụ ihe megoro m. Ọ ga na-afụta ndị nke nwaanyị that kwa njere na bụ unu dere m list. Oji nke nwoke jie na-amasọ nke nwaanyị njakịrị. Indirectly ọ na-asụ some of them. Ọ gaghị na-eweso nke nwaanyị iwe o, mana ọ ga na-ewesa ndị be ha. Ndị be ha na-enweta the repercussion one way or the other. Because nke nwoke ga-anọzi stranded there. Ya na nke nwaanyị ejedega aka. Ọ ya amazi ma ọ ya gaba iru, ọ ya gaba azụ. Then ihe nke nwoke ga-asị nke nwaanyị bụ nna ka ihe a ga-eme ọnọdụ a to show that no love ru nke nwaanyị ọ ma na-aga. Ọ ya asịzi nke nwaanyị na anụwa m na ma ya anụzikwa because na ndị bụ unu si m wute heaven and earth. So because of it, ọ ma tinye isi. Ọ ga-asị okay, let's just continue. Then n'ime obi nke nwoke ọ ga na-efeel na ndị a megidere ọ maka na ya ahụ onye mba ka ọ maka na ya ahụ onye ebe a nke ọzọ. For why would they do this to me? So that feeling is a sinking sand marriage. That feeling is a bomb waiting to explode someday. That feeling bụ na ụtarị ka unu goro nye nke nwoke ya pịawa nke nwaanyị. Or one day ọ ga-esu unu ndị nke nwaanyị, family nke nwaanyị ahụ ewee jere bata na nke nwoke a. One way or the other, omume ga na-egosi na o nwere bad feelings. N'ife emerie. Ọ ya mere nji si that is number 3. Then number 4 is affordability. Number 4 anụ abụ unu nwane na-ahụgo price eji anụ unu nwaanyị. Unu afro Dangote. Ọ bụ unu fụ Dangote unu ewesi na this is the price. This is the
real tradition. Mana nke anụ abụzi omemgbe oji na nke anụ maka iru oge. That is my point. Unu ewe egwu ya mee nke a. Biko, my beloved brother, ọ bụrụ na ị na-anụ my voice, you know, in case of, just give me a comment, confirm more, ka mara ma the thing on ekwukwu okwu at all. So, even chọrọ ikwu wee bụrụ na ndị be anyị bidoziri jiri ha ma egbu ezigbo mmadụ butere ha mmanya, bute enu, bute ana, bute ji, bute ede. This is what they are waiting for. Even chọrọ ikwu na video abụ na ọ bụrụ na anyị bụ youth mgbe kịta anyị tinye ukwu, thank God for social media, anyị agbasawa ozi, onye ọbụla na-erezie voice n'ụzọ nke n'ụdị nke ibinyata this attitude akpọrọ ka na-akpa na-eme ka onye ahụ debe aka n'ebe aka ya ga-eru. Ọ bụghị na-ebugoro the thing n'elu. Okay, just like I said, the affordability. Ọ bụrụ unu n'anya na onye a ga-eme nwe afford, unu ewetunata aka. Ewetunata aka amadụ wee kwa nwaanyị ụwara. Not only for the man na-anụ anụ. O nwezie ka o si wee dị na ọ ka akwụghachi ụgwọ maka a na-emenụ refund. Ọ bụrụ na nke nwaanyị jọs si na ya anụwa ọ na ya anụzi na tichi ike nara onwe eme mweghachi ego. Ọ bụzi na a ga-asị na a ga-eweghachi ego and unu si ya weta 1 million ma unu enwe ezinu 1 million asụọ ya surie the money ka ihe a ga-emezi onye ọwụna a na-agba heta sketa. So ọ ya mere ọ ga-eji magbuo onwe ya ma ọ bụrụ na nke nwaanyị, ndị be nke nwaanyị wetunata aka mara nke bụ culture, nke bụ tradition, eme ihe, then ewerezie ndị ọzọ si oke enwezie ka ọra gị bụ nke nwoke nwee ka ọra gị inye anyị no merriment or celebration. Ọ bụghị ebe eme ya as in form of no force tax. Tax onye ahụ, then ọ ga-agụnye no price. Ọ bụghị by will or by mandatory. Then onye ahụ na-arụzie that is ọ da-ebighị ego. O nwere enyi nwoke bịara ibi m ego. Ọ so n'ihe m ga-ekwu ihe. Ibi m ego na-asị ya weta 400,000. 400,000. I'm telling you. 400,000. Abụghị na unu furu Dangote. Ọ bụghị na ọ na-asị nọ nke a ka bụ just list ka e nyere onye a. Ada bụ m onye Igbo, ifele na-eme m. And onye akwụkwọ onye Igbo mana ọ n'obodo oyibo. And the parents ya mụrụ ya n'obodo oyibo. The guy nwere the money, but na the issue bụ na oge ọ na-feel is for what? Why is all this for? You know, ọ bụghị ya bụ no willing act. The things he will want to do in the family the day a ga-eme ịgba nkwụ ma ọ the day a ga-eme marriage. Otu o si wee sụ ya ka o mee na nke a bụ mandatory. Ife ndị be anyị ọ dị mma na ọ dịrọ mma. Ọ ya mere nji si na nga na-ewo n'onu. Nka ya emekwa video ihe gbasara this bride price problem. Nka ya emegharị this video because network m bịa na-akọt. So amarodị m ma onye nọ na-akụ, onye na-ege, onwe eke biko brother Collins. Ama m na-anụ my voice. I want to know my voice because comment here so that I can na this thing on a pick my voice as it should. Because I'm not even network be dizzy somehow. Two times I can make live. On it may appear and it may reappear. So almost I got massive more na onye obuna get them na no so made this campaign. Let's do this activist. Let's do this advocate. Let's advocate for other youths who get in one each. Manda kaya no anu mande eji no anu.
ọ ga-eme onye ọ bụla affect. Amụrụ nwaanyị mụọ nwoke, ụmụ nwoke, you know. So ọ bụghị maka mụnwa o in reality, because mụnwa n'obodo Igbo actually. Mana ihe abụghị real thing anyị ga-focus on how to get money in our families. Therefore, we must have to stop or control this situation, because emeghe ọ dị controlled, o mewe ụmụ nwaanyị anyị affect, mewe ụmụ nwoke affect. One way or the other, it won't be nice. Let's know that now this pure problem on a D create, it will affect everyone. My own beloved friend, Jereno Wai, where ma biyonu nya, sige 400,000. Na nenu no mere that 400. I say no get with my police. I get you control the whole celebration. Nke abụọ no will no kwa ife agwara ya edekwere na list. Agwa na ọ ga-eme nke a mee nke ọzọ. Ọ natasị m mba. What is going on? I have to make a call to the people's village. Ya ndị ụmụnne ya si awote call. Anybody onwe number there. Mkpọ ha sị mba na nke abụọkwa omenala no na ndị nna nwanne nke asịsị denye list nke ndị nke no asịsị dede nke enu. So by so doing, it was becoming an affair. Anugonya before even watch him on a video. Mana kita ka mfo na obozi ife egwu. No wonder some of our ladies si jinoro n'uno. No wonder some of our boys till now. Nke bịa ọ na-agba okirike emewe dating na amụrụ nwa na-aga. Oya eje ego, oya eje nụ nwaanyị. Oyi jụọ ya ọkọrọ ofu ihe kọọ enu kana. Ihe ọ na-akọ bụ jos ọ chọghị ikpu okwu afa. O nwere ego ya eji wee mee ego ihe eje na-agụrụ ya list, front page, second page. Ibe a nwere ka ọ dị. Biko ka iwe ni onu. M ga-emegharị video. I will still do it again. By that time I try maybe or bro normal video. But ọ ga-amasị m nwanne m nwoke nwanne m nwanyị. Ọ bụrụ na ị kwere n'ihe m na-ekwu na bride price, the raw truth about this bride price is not going well. It is pinning our people down from ascending forward. Oji nke nwoke jide nke nwanyị. And in as much we cannot deal with it, the next is it will make our children to go into relationship without marriage. So that is the consequence INAD face in the future. And that will not be our portion. May God help us to realize what we are doing to ourselves. Like I have listed in recamp, because I'm about to close, in recamp, the 4 reasons why we should have to deal with bride price. Yeah, over extension of bride price. When it's over, you are not doing too much, the bad. This time, all the too much. 60% of kita or marriages nowadays, all the too much. Haya korogo. Manafugum anmaru na church, or ya kanji mara. Afugum mbo, fu ebo, fu eto, fu many. Ndi biregebi, wejebi jenwa. Now, number 1, ekumna, is not our tradition. Nko jabo menanai, mbebo, agona nya me research on that. Number 2, ina hele mwagele, we're not selling our daughters. And nke nwoke abiakwa na igo nwa gi, because ifo onye gori ihe maka oyeshi nya ifo soro ya ka oyeji mee. Ọ bụ na ile nwa gi, ihe ọ bụ na efuzi iwere. Number 3 is that now the man indirectly organafu ndi benke nwanyị as an oppressor, as an exploiter. Unu mega me exploit. Ị chọghị ịma mama nwere ego mama enweghị. Ihe unu chọrọ bụ weta ihe ekwusi weta. Number 4 bụ unu echekiri ma onwere nwa unu ruzie de ọtabazi aja. Ị chọrọ ịma ihe ma niile fugo the girl. Mana onwezie ka o si dị asị iwochi yata the money. Ihe ewochi anwụta.
onwe dị ka ihe esi wee meet up ịtọ then isizie nwa ya nọrọ die auzie legogo ilikwana ilenago all the good. So I'm just here to, you know, advocate and, you know, speak out. I hope one or two person out there will understand me and from the point where I'm coming from. And although no massive biko face here, I mara my haga no I a rethink in some families. Thank you for being with me, especially Brother Collins and some other people here. Bye bye.